Chai, Jesus eze na-ekpechara ọgwụ ọmama amasị amasị ololife lolife lolenyi otirife felo ya ka Jesus mpa buluta Jesus asọpụrụ gị ekpere gị Jesus bụrụ onye ezigbo onye obodo ada amara gị aka bụ ada amara gị aka chọọchị a ga yesterday pastor is na king na-ebu bee maka aka ime ya ọfụ n'anya ileti afọ elelele mụ nwa batago ya na Bible afọ bịa na akwụkwọ nsọ with my eye no be say they say akọọlụ m akọọlụ afọ m alive ilesi ya king na-ebu gbogara na ngịwa bụ oloyi na ada amaghị aka n'ezigbo onye obodo ka ebugodo asị m Bible kee maka fero ị na-agụ ife ọ na-eme fero na-efe isi kpakakpaka isi a fero hapụ ndị a ka ha waa hapụ m Israel ka ha waa kofi rie na ọma ife last ka ife mezin after much ka ijesi ka ife mezin ofi na taa ya gbata aka iso onye ka ọ bụ na gị na-emezi n'akwụkwọ nsogbu nwaanyị na-akwa iko ndị Farisii kpọta ka efie duguma asị gị onye nwaanyị lekwa ahụ anyị nwere ebe isu nwaanyị ebe ọ na-eri ọrụ and dịka iwu anyị sikwu anyị etitọrọ the woman ka ife ilosi ka ijezi ha na-eme ka inyefe ha approval mana ha ma na ngwa bụgara ezigbote ha alụbasa nye megoro ife alụ ewesịkwa na onwe n'ime unu na-eribe ọrụ bifọ na-anyụbeghị nwa bịa aja mpa bịa wa nkọna ya bụrụ titọrọ ya nwaanyị a ha nchawa isi dị umeanụ wa ya dị n'ọrụ ọzọ umeanụ olikwa n'ọzọ ọ dị na Baịbụl na dị ume na-erizi ọrụ ọpakizie na Jizọs na awurigoro gị ezigbo ọnụ sị nna were ka ọnụ asị ide mpa ka eburu ada amala gị aka onye ma ga aka ọfụ n'anya ọ na nna apụkata adịsisi mgbe ndị mmadụ nna gana na ịchọ na market via Lagos line ebe m na-azụ akwa biko achọrọ m ndị mgbu biko wepụrụ m eme fọm ọfụ ndị mgbu ya bịara m aka today mee ka ha gbata aka ndị na-abịa abịa ka ha jide chenji ihe nchọ bụrụ kọstọmas ndị nwa ife ahụ onye na-abịa ozugbo chenji ọ ya bụ nsụcha mbata na mgbede nwekwara gị ọnụ asị ide ị na-asị dị bi ekpe m n'aha Jizọs amen.